Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ gbaa family emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ cost breaking. Yes, this very message today be very unique, and then when the message a ji adala a ga-esi na ha atọ ha na-abụ break every yoke and cost no. So onwe onye ọbụla ịma begin to tag your family members and friends. Bandage must fall for your eyes today. Yes, gịnị ka anyị na-ekwu maka ya? Cause exist. Enwere ndị nọ under the influence of cause, and no matter ihe ọbụla ha mere na ndụ a, ha ga-work hard niile, toil years after years and nothing to show for it, because cause was placed upon their lives. Enwere otu mmụọ gbara mmadụ nwee nke mmadụ metara onwe, no matter the cause also ya bụrụ. Enwere ndị nwere the gift to break, where the powers to break those cause. Ọ bụrụ maka onye ọbụla, maka na ekere ọlụ eke. And na nkụzi aka mba akọwala gị etu anyị si break cause na temple. Gwakwazie gị ihe ị nwere ike ime ka ị wee zere ya, maka na ka onye bụ mmanụ na-agbado onye akwa, onye yi akwa ọcha ka onye yi akwa ọcha na-agbado onye bụ mmanụ. Ọ bụrụ na family gị nọ under cause, agbakwana nkịtị. Ọ bụrụ na gị nwa na onwe gị nọ under cause, agbakwana nkịtị. O nwere ihe ị na-agaghị ime in order to break the cause. If not, ị ga na-eti igwe na-achaghị acha. Ị na-agbaka elephant, ị na-alụka elephant na-eri ka ọkụkọ. Maka na adịghị ka ibe na-agbawa obi, ọ na-agụ akwa. So don't fold your hands when things are not working out and you notice that you are under cause. Malo no nkwala onye ọ ga-abụ imejọ a place a cause on you and ọbịa na mmezu. Iji story of Elijah or Elisha wee malụ. O nwere isi na-ebu oge. Gịnị ka m na-ekwu maka ya? Gbara ihe ọbụla ga-eme ka ebute cause dị n'ụzọ gị ọsọ. Ọ bụrụ na cause adịgo already, break ya bụ cause. Ọ dị very important. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. Mana before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị nọ na month of January 2026. N'etu ndị Rom si agụ arụ. Ndị isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela all over the world, the friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. To aka isi emi every year, every day. Ụbọchị ikpeazụ nke ọnwa, anyị ga-eje na mmiri kpee ile ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụ aja gbuo ebube mee saraka. Ọ bụrụ na ị chọrọ isonye ya, ịchara m na WhatsApp. WhatsApp number is 0805-7837672. I repeat, 0805-7837672. Now na screen you have number. Message here am long. Message here am 18 minutes. So pay attention. And they come back here cost breaking. We're not check all again. Abro for any reason. Near you go no one will cause the nation honor. O nwere ike ọ bụ na ancestral cause. Ọ bụrụ na mmadụ sị na enwere ancestral cause, mmadụ onye agha ghọtara how things work. Then, ọ bụrụ na o nwere cause dị n'ezinụlọ gị, ma ọ nwere cause dị n'isi gị nwa, maka na ọ dị very possible na ị nwere ike ya family might be free, but ọ bụrụ na ọgụ nwa nwa onye kpatara ya bụ nkụ ahụhụ si ngwere bịara ya ọrụ. Ọ bụrụ na o nwere cause e place n'isi gị, o nwere ike nwoke e place ya bụ cause. Nwee ike ịbụ nwaanyị place ya bụ cause. Nwee ike ịbụ cause ị nwetara onwe gị because of your lifestyle, ma ọ bụ na cause mmụọ cause gị because you commit ihe a na-akpọ dastardly act, abomination. Ma akwụkwasị gị ihe ị ga-ezelu ka ị ghara iji aka gị maya onwe gị ọ bụ na mmụọ. Cause exist.
course enwere course dị na family dị ụtọ ọtụtụ ihe dị iche iche ọgbụgba ndụ dị iche iche emebiri ma ọ bụ ihe alụ dị iche iche emetalụ abomination committed by the fathers. Emesio na-enye nsogbu. O nwere family ga-awa ịpụta problem ha bụrụ na ha nọ under course. Yes, ha nwere ike ịnọ under course because of na ha mebiri ihe ọgbụgba ndụ ewee bụọ ha ọnụ. O nwere ndị nwere ike ọ na-ebutere ha ọnwụ ike, nwee ndị abụọ bụrụ na-ebutere ha alụ ọgbụgba. Onye a nwere isi n'ezinụlọ bụ onye a ga-eji wee na-eti ekpere. O nwere family nwere ike ịwụ untimely death ma ọ bụ n'ọnwụ ike ka ha na-anwụ. Nwee family ga-abụ nke fa na nwata nwaanyị ọbụla si na daba gburu jee ije dị ama mụta nwa mmadụ nọ na-eme. Nwee family ọ ya abụọ bụrụ nwere onye na-arụcha. Yes, no smoke with afọ bụrụ na ha adịghị agba mbọ kama onye a ga-arụcha na-arụcha ebe ọ na-arụ ọrụ a na-eme downsizing ọ ga-esobiri. No smoke with that fire. So ọ bụrụ na ngwa ka esi wee zie ozi ihe etu a n'anya fụ na ọ na-eme n'ezinụlọ ma ọ bụ na-abịa na family ụlọ bụ na family ụlọ adịghị amụta nwoke amụta nwoke ọnwụrụ amụta nwaanyị ọdọrọ. Don't fold your hand. Bịa aga m enyere gị aka. Ngwa family bụ na kọọsụ imetara onwe gị ka ụmụnne gị ndị ọzọ na-aga n'iru mana kọọsụ dị n'isi gị. Kọọsụ adị n'isi nwere ike onwe onye imejọrọ onye a wee kwubiere gị okwu. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na kọọsụ ọ na-adị ọ dị. Enwere ọnụ ile nwee ndị nwere ọnụ ọjọọ na ha bụọ ọnụ bịara mmezu. The time when I was growing up, o nwere meeting in Jello na my larger woman na. By that time, I was a nattered man in the sense that I'm not knock at that time, so I hardly visit home. So this particular time, my father invited me to attend that larger village meeting. So when I came there, I introduced myself. So one man was like, "Oh, Ndoni." So when I came home, I began to ask my fathers, but I know what happened in the meeting. I why Ndoni. Na ihe nchọrọ ịma ewee sị m na mgbe gburugburu bido from the ancient time na anyị bụ ndị ọnụ iyi si agịrị kpatara ya. O wee sị na mgbe gburugburu na mmadụ ọbụla kwuru okwu ọjọọ wee megide anyị kpọọ onye ahụ iyi na ọ na-abịa na mmezu. Na mgbe anyị nwere ike sị ihe nwa mee anyị ịkpa anyị sị we can say ana bagay ba say ala nwa gbawo bia ala ga abụ onye alive. Yo wona iku no na bere mmezu. Njubazie o we several na mgbogurugbo no nwere some certain fish, were a particular fish ayi nwa bụ ndị ọnụ iyi ana na-eri. Eyotaria ijugo onwe gị kere ihe kpatalụ na Elijah ma ọ bụ Elisha whenever they call somebody bere mmezu egozie ha kwubi okwu ọma n'isi gị ihe ọma na-eme ma na ide na ya ha kparịa ha buchighị agha ọnụ ọzọ omere mmezu. Ịlọta the story of when Elijah na-agara onwe ụmụazị pụta na-akparị ya ọ na-echi ha warning. On this particular day agbapụta na-agba Elisha onye isi nkwọcha is insulting words. Now ọ sị anụ dọgbukwu ụlọ ebe anwa. We are told in that story na anụ ndọgbu si n'ọhịa pụta wee dọgbusie ụmụazị ya. Ịdọtara ya? Ọtụtụ ndị mmadụ mgbe na social media ọ dịzie ka mmadụ niile ọha. O nwere onye ka ibia mana o nwere ndị na social media na-akọ ndị mmadụ ọnụ. Onye emere ọgụ nta emere ọgụ imo. Out of envy and jealous, he castigates the person. Kwuo okwu ọjọọ n'isi onye a with that fact. As I'm talking to you now, and one of some people on that course because of ihe ha kwutere n'ọnụ, because of amụgha false testimonies. Deep down you know that this person did not commit this particular thing, but out of envy and jealous ka imegide
ebia gba amuga. Even na 10 commandment or dia ga gbara amasi gbagide mmadu ibe gi. I think the 8th commandment. Ga gbara amasi gbagide mmadu ibe gi. You know that this person did not commit this evil, but because of one thing or the other, or just because no na agba ka onu kpaka, ide gba amasi imaje go onwe gi n'ogbu. I can tell you now, some of you now married from one pastor to one dibia or one spiritualist non that cause. And the only the only solution bo nijechiga back to nya buru to revise your way. Mo bu ni jebelu na kan the onye ball ya nwere that gift to break yoke. Onye dey to anwa ga ebido toma na agbu, maybe ile ọma dị na ya, maybe the institution dị na ya, yoba iyo dị na ya. We messy. Onwere onye ga and there when ndị ọ bụ gift ha. Ọ bụrụ onye ọbụla ga break bu course the course adị na agwa gị. Course ịkpachara anya metara onwe gị because na ile obi ile ncha. So mind the type of okwu ị na-ekwu. O nwere onye ị ga-akwu ajọ okwu megide in Africa. Mana enwe this particular people choosing people. Yeah, we megide ha. My brother, my sister, but we have entered into mess, terrible mess. So in this year, mind how you talk against people without fact, including even that one all. If you no major, try to own privately out of love. Yes, try to privately out of love. More quietly, they better on your way better. Maluno would only medical judge. Maluno would only medical judge. Obu no matter of Mande Poliolo will discipline the person. Yes, the same way as you were going na Lucifer, the morning star, was disciplined by God. By enapia that particular rank well, na more. So happen onye ọbụla akpọrọ ọrụ ọgụ na onye a na-eji asịrị rapụ ya ka mmụọ ndị kpọrọ ya ọrụ jiri aka wee destroy ya at the right time. Ihe nna-achị kọwara gị bụ ọ bụrụ na ị nọ ndakọs enwere processes. Ọ bụrụ easy work. One, onye a ga-adịgoro sorry na ya mejọrọ. O nwere ike onye o mejọrọ anọrọzi nso. O nwere ike onye o mejọrọ adọrọzi approachable. O nwere ike spirit o mejọrọ adọrọzi approachable. Man only wanted the powers amalogo to summon those spirits and they begin to do restoration, reparation, appeasement. Notaria? Yende abi he kwesịrị ime. O mesia ya, o wee yozi ayo n'isi gị, wee break that yoke. Then wee mee ka enwezie onye amụrụ ọfụrụ. And they must be sorry for that dastardly act and that abomination. Email butelu that cause. Ihe ndị a bụ ihe ị ga-akwụsị maka na ebe a na-agwọ ọgwụ odo anya ada etinye ya ose. Ọ bụrụ a na-ekwu okwu na ọkụ ma ire ọnụ na nsị owere ụkwụ na nwunye. So ọ bụrụ na achọrọ ibreak course n'isi gị, ị ga-find out ebe the course si. Ọ bụrụ na ya bụ course si as a result of committing atrocities or sacrilege against holy texts and holy altars, you must desist from it. That cause is as a result of not being gratitude. Mother mechari homa, you will hold your call, you go a place a cause on you. More those no no that back ilencha. You will put on your kosuroki puto, a mono on your kosuroki puto. Yes, only abori where you keep puto, you put any problem. You can never be meaningful in your life. Whether mokuroku, moburoku, it will go cost. He batalia be his sieno. And was a great man. A great man might not comfort you. He may hear Majoya or would see or bar dairy or place a course on you. Whether may not there, but when in fact, only do you query. Bow better up and dairy. Koga Bokezu may say, Nihonia may no be about wire.
will place a curse on you. He might not confront you, but we get a change of honor. No pastor will save you. No spiritualist will save you. Nobody will save you unless of a higher called person. And for that higher called person to save you, he must be remorseful. He must be remorseful. Under that remorsefulness, call the Eze-Ana where the guy on a more Kabarage Makaji him. One of them mad in the game because when you gave me here, Gabriel a Messiah, somebody from the higher spiritual realm. When you want to intercede, on one don't know have hey they go crusade yen, hey they crusade and J deliverance yen roll more the teacher. Ihe na-ebe ha ka na-ebe maka na ha nọ under course. Inwe ndị na-break ya bụ course ga-adị very difficult. Ọ bụrụ mmadụ na-ga-emewe ọ na-adị very rare. So ihe na-achọ ịgwa gị wepụ aka enwere ofe. Itikwa n'aka n'ihe ọbụla ga-ebute course. Ọ bụrụ na o nwere course place goro n'isi gị ma ọ bụ course na-akpa agwa n'ezinụlọ gị ma ọ bụ isi gị onwe gị ka ị ga na-ayọ Chukwu bụ ka o lead gị to the path of that called one ga-enyere gị aka wee break that course. Ọnya ka ị ga na-ekpe n'ekpere. If not, ịbanyego na nsogbu. Ọ bụrụ ị na-emeta more, mind how you talk to people. Nke bụ eziokwu na ọtụtụ ndị na-ata afụfụ today bụ ihe ha kwutere n'ọnụ. Ka m gwa gị, real ndị a na-ekwu maka ha nwere ike place curse on you. Abụrụ ndị na-ekwu ọtụtụ okwu, ị nwere ike imejọ ha. Owutie, he might not even talk to you. Mana ọ bụzie n'ime onwe ya obe akwa deri wee place a curse on you. Mana ifu ana ndị a na-awụ m ụfọdụ m nwaanyị na na-enye ha nwoke so okwu. Ọ sị ma I curse you, na shout. Na-asị gị mana ndị nke awụ empty vessel. A real person get place curse on you will do it quietly. Iya abani o wutere ya. Mana ọ ma rant. Yes, because the empty drone make the largest noise. Mana nke ihe dị ada na-eme important. Be mindful of the type of life you live. Ka m kwụsị ebe a, ọ bụrụ na ị nwere ịnọ under course, egosigo gị ya na aka ji gị, ma ọ bụ nke ezinụlọ ma ọ bụ nke imetara onwe gị, chat me, I will help you. WhatsApp number is 0805-783-7672. I repeat, 0805-783-7672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi n'uwe ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu nke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed, now and forevermore. Yeah, guys, we do